Hello ladies and gentlemen, how you guys doing today? All right, you know Ebuka Obi of Zion Ministry, like and share this video ka ọ to Ebuka Obi ka ọ ghọta ihe m na-ekwu la ọ dị ezigbo mkpa. Good morning, good afternoon, good evening, depending where you're watching me from. Guys, this video is for evangelist Ebuka Obi. So I just saw this guy Ebuka Obi, he like threatened of assassin, and it happens to, like 2 different occasions. So bikono onye ma prophet Ebuka Obi ka o share video to yanwa ka o dey careful people anyhow from now till December. Ka o dey ezigbo careful because like ndị ji ịmarani ndị ji ihe eji agba mmadụ kwa ịghọta, like, and those guys ha ruru 6 on ha dịcha armed. Bikono breni video atụsa ka o ruo ya aka ka ọ dị careful ebe ọ na-agagasị, ebe ọ ga-aga na from now no ruo December uche ya dị ọfụma ka ọ dịkwuo more prayerful. Ihe eke mfụrụ na ọdịrọ dị mma ọkụ, mana at least otu m siri wee fụ the thing o mere escape those 2 times o mere escape the ịma chọcha dị m ịkpọ ihe afa due to otu this blue app ji dị kwa ịghọtala, but ọ ga-aghọta ihe m n'ezie. Ihe a dị like 2 different occasions ndị omekome ịghọta kpa, you know what I mean. But first one enweta dia kwa ịghọtala, second one enweta dia. So I just want to message him so that ọ ga-adị careful ebe ọ na-agagasị and dịkwa more prayerful. Chineke kpuchitene ya n'aha Jizọs, amen. Biko n'ụtụsa vidio a ka o ruo ya aka. Udo dịrị onye ọbụla. Ọzọ dị ka ibi ya akwane na anyị ncha akwane ụmụnne o. Onye ọbụla jisi ike na-echere ibi ya echiche ọma. Biko na ọ dị ezigbo mkpa. Udo